Mano na Tiago. Pio Careburano, do mani Quete, do pe Odudua, very Biafra, do mani Supervisor, do City Jazzy, Agobe Fulani, Ani Bururu, do mani Quete Burane, Ani Biraha Careo, Ani Quete Care, do mani Quete, do pe Odudua, Ani Biafra, do mani, Suvao, do Sapanao, Abisabe Sabe do Ani, do Asibe Odudua, do Asimoguvane, mani Quete. Mani pay Jazzy, Agobe, Eworo, any kata, do mani sive, do sipio by Jazzy Vabeo, Anebra mani o careo, avo. One of the commander, Kapaibum. I mean, Tanguna, Gossina Pabio, Emmanuel, Membong, Ukarajin and the town of the Ked. And you know, one of Mato, then you know Biafra. Biafra is in a kitchen in the town of Biafra. In the town of Biafra, can you remember government in one come in the theatre? Everyone the town in Bonicaba, even in an Eddie Kissangin. Every word, Bon, Upasam in the kicker. You don't have young Adam Bono, Kapaibum. I can see from today upwards. My governor, my chief in my bong, God's fear of Pabio. Emmanuel Ludum. But Tonga Kusana can film. Edakeda, Jagana Menefra near me, Edokisam in Ebenang, everywhere and Bonum, Upasiki, Tok, Abianga Tonga Don Bonogo, Motonga Kusana can film. Can you need a Biafra? A quiet woman song it down, a quiet woman song it down. Aloke Nema, and you and Woye, Ipuga Chenike Bene, Unga Commander Goa, Nkebe Yebene Akaja, Ani Widoma. Ebeduna na aka ipugole na ihi kama uzu ihi kama Nigeria ebeduna na aka na aje kama iko na agi li freedom go aga men a chekutu a ro pabu ohi ihibi iko ga me na agi lo eigalo nya nwu ipugole na ihi kama Nigeria hibu Nigeria o wa ga lo no aro wa chegu idoma a biko aro chekutu ga lo ya ga lo eigalo nye ma bogo Nigeria wo le ocheni ibi yogira no nga agbokoja achenika obodo ajegu beke ikama obodo ibo ajegu egbo odo na akọ ajegu beke ebo abiko awa ga atara bo ga lo le ga lo le okora nga agbaja ama kama mmaju ocho ga awa ga lo ga lo le idoma and ocho ipugu commander go Biafra nika ipugu Biafra ebele haraka ya ga lo Biafra nyama ajegu Nigeria tigu Odudua ohola na haraka ya ma amka agbokoja mmaju ocho wa tara bo ga lo ga lo le idoma ama okozono ụbọchị tata ụbọchị mawuru onwe ụbọchị Oduduwa bụ Yoruba Nation na ndị Biafra jikọta aka ọnụ si n'ogbugbu a na-egbu ụmụnne anyị n'Obigo arụgbakọrọ ụbọchị nke tata gwa the zoo government bụ the British colonial egbukọtala ọnụ chịkwa ha isi ebe ha n'ogbugbu a na-egbu ụmụnne anyị n'Ozugbo anyị achọrọzi ya ọzọ ọ bịara n'ụbọchị nke tata anyị ji wee gbakọọ n'ebe a wee sị gwa ndị Nigerian gọọmenti na etu ọbụla ha si wee chọọ ya ha chọrọ ya n'udo ha chọrọ ya na nsogbu
na Oduduwa na Biafra dịrị ha nkwadobe na ogbugbu a na-egbu ụmụnne anyị ma n'ala Igbo ma n'ala Yoruba ma ndị nke nọ n'ugwu Hausa na Obigo n'ụbọchị nke taa na onwe ozi ọzọ anyị chọrọ n'aka ha bụrụ ha hapụ anyị ka anyị naba ma ọ bụkwa ha na ha asị etu anyị chijikwa ya wee gwa ha n'ụbọchị nke taata na ha ekwetara anyị akọrọ ya egwu ndị nke ọzọ fọrọ afọ ha gbagbara anyị Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuonu